Ndewo, anyị na-asị gị nnọọ n'oge mgbasa oziọma Jisike ọzọ. Ọ na-amasị anyị na-esonyere anyị taa. Ị chetara n'oge anyị na-ede akwụkwọ nzikọ ide ozi nke a na-akpọ leta. Ị ga-eji zigara ndị mmadụ ozi onye nọ n'ebe tere aka. Ị ga-ebinye akara iji wee gosi na ya bụ leta na ọ dịghị mmadụ ọbụla mepere ya nụ, na ihe edere n'ime ya na-edegharịghị ya, na ozi ahụ bụ n'aka onye zitere ya bụ ozi ka o si wee na-abanye n'aka onye zigara ya bụ ozi. A na-akpụ ya akara, ya bụ stamp. Taa anyị na-amụ banyere akara nke Chineke dịka anyị ga-ege ozi ọma nke pastọ Kumuyo. Abụ akwa isi atọ amaokwu nke 23. Ha dị ụtụtụ, ha dị ọhụụ n'ụtụtụ ọbụla. Ya mere, nkwa niile nke Chineke ka ị na-agụ banyere ọmịiko ya na ịhụnanya ya, na ha dị ọhụụ n'ụtụtụ ọbụla. Ikwesị ntụkwasị obi gị dị ukwuu kwa ụtụtụ ọbụla, n'ihi na nzọpụta nke Chineke ọ dị nso n'ebe aka anyị ga-eru. Ịhụnanya ya, ọgwụgwọ nsọ ya, ọ dị nso n'ebe aka anyị ga-eru. Ọ dị nso n'ebe aka gị ma ga-eru. Dịka ị na-ese eweli aka gị elu, aka gị ga-emetụ aka nke ya nwa n'ime mmụọ. Ihe niile ọbụla nke ị na-arịọ Chineke, ihe niile nke ị na-ekpe ekpere ya, ọ ga-eru gị aka, ọ ga-eru gị aka, ọ ga-eru m aka, ọ ga-eru ndị nọ n'ote aka, n'ihi na ikwesị ntụkwasị obi ya dị ukwuu. Ya mere, ugbu a, kedu ka m ga-esi wee nwee ike wee kwụnye aka m n'aka nke ikwesị ntụkwasị obi nke Chineke? Ka mụ na ya ga-esi jikọrịta aka? Kedu ntọala ya? Kedu ihe kpatara ya? Kedu ka m ga-esi wee nwee mmezu nke nkwa nke Chineke kwere na anya n'akwụkwọ Timoti nke 2 isi 2 amaokwu nke 19. Amaokwu nke 19, ọ na-ekwu okwu maka ntọala. Ọ sị otu ọ dị, ntọala dị ike, ntọala ziri ezi nke ikwesị ntụkwasị obi nke Timoti nke 2 isi 2 amaokwu nke 19. Ntọala Chineke na-eguzosi ike nye mmadụ niile ọbụla. Ntọala dị ike nke Chineke na-eguzosi ike ebe o nwere akara nke a, ebe o nwere akara nke a. Ịma ihe bụ akara? N'asụsụ na ala ndị Rom, mgbe ọbụla a na-eme mkpebi, ha ga-akachi ya akara. Nke a na-egosi na mmadụ apụghị ịgbanwe ya, mmadụ apụghị ịtụgharị ya, mmadụ apụghị ịkụ ya mmiri, mmadụ apụghị ịkagbu ya mee ka ọ ghara ịdị ire. Ọ sị na ntọala nke ike nke Chineke na-eguzosi ike ebe o nwere akara nke a. Mmụọ ozi Chineke apụghị ịgbanwe ya, ekwensu apụghị ịgbanwe ya. O nwere akara ya. Mmadụ apụghị ịgbanwe ya n'ihi na o nwere akara. Ma ụtụtụ ma ehihie ma abalị apụghị ịgbanwe ọnọdụ mmadụ nọ n'ụwa ọbụla, na mba Afrịka, na mba Eshia, na mba Amerịka, ọbụladị ọkọchị na udu mmiri ka o si adị n'elu ụwa, apụghị ịgbanwe nkwa Chineke n'ihi na o nwere akara siri na Chineke. Ọ sị na onye nwe anyị matara ndị bụ nke ya, na ka onye ọbụla nke na-akpọ aha onye nwe anyị si n'ajọ omume wezụga onwe ya. Ngwa ngwa, gịnị ka akara na-ekwu? Na mmadụ niile emehiewo, ha adịghị erukwa otuto Chineke. Mmadụ niile asonyewo aka na mmehie, sonye aka na ajọ omume, sonye aka n'ihe ọjọọ. Anyị niile bụ ndị nọ na njehie, ma ajọ omume na ajọ omume dị nnọọ dịka akịka. Ọ na-atakasị osisi eji wee sụọ mgbidi gburugburu ụlọ ebe ahụ anyị bi. Ọ sị na mgbe niile anyị na-anọgide n'ime ọnọdụ ahụ, akịka
nke bụ ọtapịa nke ihe ọjọọ, ọtapịa ihe ntapịa nke na-akpata ịtọrọ n'efu. Ọ ga na-eripịa ntọala anyị na mgbọrọgwụ anyị. Anyị wee na-ajụ gịnị ka anyị ga-eme ugbu a? Ebe ọ bụ na achọrọ m nnwere onwe, achọrọ m nsọpụta, ihe a na-asị gị bụ si n'ebe akịka ndị a niile nke na-atakasị ndụ gị nọ pụta. I wee bịa nso n'ebe Chineke nọ. Chineke agbaghara gị ihe ọjọọ niile nke ị mere oge gara aga. Ọbụladị akịka ndị a niile nke na-ewetara gị ihe otiti na ihe nripịa na ịtọgbọrọ n'efu na mmehie. Mgbe Chineke ga-agbaghara gị mmehie niile ahụ, taa mgbaghara abịawo, nnwere onwe abịawo. Ya mere onye nwaanyị na-ekwu na mgbirikpa oke niile ahụ nke sitere na aka akịka nke nripịa na ọtapịa na ihe ndị a niile nke na-akpata ịkpọtụ ịtọgbọrọ n'efu na ndụ gị n'ụbọchị taa, ị ga-enwe akara nke Chineke. Agaghị ala gị n'iyi, agaghị ala mụ n'iyi. Onye nwaanyị ga-egosipụta ike ya na nwere onwe ya na ndụ gị n'oge dị ugbu a n'aha Jizọs, n'ihi ikwesị ntụkwasị obi nke nna anyị. Ya mere mgbe ndị mmadụ na-abata, ha bụ ihe na-achọ ịnata, ha na-enwe obi abụọ, ọ ga-eru m aka ma ọ ga-eru m aka. N'abalị taa, owuwe anya nke amara, ihe ndị a na-achọ, ọ ga-eru m aka ka ọ ga-efunarị m? Ụbọchị taa a na-enye gị owuwe anya nke amara. Ị ga-enwe owuwe anya sitere n'eluigwe na amara nke Chineke nke dị nso nye onye ọbụla. Amara ahụ ga-eru gị aka n'oge a. Amara onye nwaanyị ga-emetụ gị aka, ọ ga-agbaghara mmehie gị, ọ ga-agwọ gị ọrịa gị niile, nsogbu niile ọbụla nke na-eche gị aka mgba n'ụbọchị taa. Ị nwerewo onwe gị n'aha Jizọs. Lee anya n'ozi ọma Jọn isi nke 1 amaokwu nke 12. Ma ka hara bụ ọdịnala, hara bụ ndị na-ya, ha na-anara, ọ bụghị ọgbọ na agbụrụ ma ọ bụ ihe na-adịghị ndụ, kama ọ na-ekwu maka ọkpara Chineke. Hara bụ ndị onye ahụ jupụtara n'ịhụnanya, jupụta n'ịhụnanya, jupụta n'obi ebere, jupụta na amara nye onye ọbụla. Ka hara bụ ndị na-ara ya. Ha ka e nyere ike ịghọ ike ahụ eji aghọ ụmụ Chineke. Ọ dịghị ada ada. Ọ na-enye ha ike ka ha ghọọ ụmụ Chineke, ka ha wee bụrụ. Ọ bụ ya bụ nnwogha. Mgbe a ga-eme mmadụ ka ọ bụrụ ihe ọ na-abụghị, ọ ya bụ nnukwu mgbanwe na nnwogha. Ihe ị na-abụghị na mbụ, Chineke ga-enye gị ike ka ị bụrụ ya. Ịdị nnọọ dị ka ịkpara akwụkwọ na-abaghị n'ihe, afụkọọ ya, tụfuo ya n'ebe afụ ahịhịa. Mana taa Chineke eweregwo gị, tụgharịa gị, i wee bụrụzie nwa Chineke. Ka hara bụ ndị na-ara ya, ka e nyere ike ịghọ ụmụ Chineke, ọbụnadị ndị kwere n'aha ya. Na anya si n'ihi na site na njupụta ya ka anyị onwe anyị niile natara ọbụna amara na-esochi amara. Ọ bụ site na njupụta ya, ọ bara ụba, ọ dị omimi, ọ sara mbara, ọ dị ogugo dị elu. Ọ bụ site na ojuju nke amara Chineke. Chee echiche banyere amara Chineke ka e pụtara ìhè na ndụ nwa amadi a kpọrọ Sọl, o wee bụrụ Pọl. Ọ pụtara ihe na ndụ nwa amadi a na-akpọ Zakiọs, bụ onye jọrọ njọ karịa ibe ya, bụ onye ọnụ ụtụ, o wee bụrụ onye nsọ. Nzọpụta ga-eru onye mmehie ọbụla na-echegharị aka. Nnapụta ga-eru onye mmehie ọbụla na-echegharị aka. Ọgwụgwọ nsọ na nnwere onwe na onye ọbụla nke a na-echi ọnụ n'ala, a ga-anapụta onye dị otu a. Onye ọbụla nke na-akpọkọ ahụ onye nwe anyị, a ga-azọpụta ya. Ọ ga-eru aka n'ụbọchị taa. A sị m na ọ ga-eru aka n'ụbọchị taa. Onye ọbụla mechie anya ya, rulata isi ya. Onye ọbụla mechie anya ma rulata isi ya. Ọ bụghị site n'ịgba mbọ ma ọ bụ site n'ịgba lịkalịka, kama na ọ bụ ịtụkwasị onye nwe anyị obi na ihe niile nke onye nwe anyị kwere na nkwa na ọ ga-eme ya.
o meworo m ya, ọ ga-emekwara gị ya. Welie aka gị ahụ elu ebe ọ bụla ị nọ. Ọ bụrụ na ị na-ege ntị n'ozi a site n'igwe redio maọbụ n'igwe TV maọbụ na ị nọdụ aka wee na-anata ozi a n'ịntanetị, welie aka gị ala, maọbụ ọ bụrụ na iji ekwentị maọbụ na ihe ọbụla nke na-aga n'ikuku na Zoom wee na-aṅa ntị n'ozi a, welie aka gị elu, n'ihi na nzọpụta nke onye nwe anyị na obi ebere Chineke ga-eru gị aka ebe ọ bụla ị nọ. Guzoro ọtọ ebe ahụ ị nọ. Dịka ị na-eguzoro ọtọ, imechie anya nke a na-ahụ anya wee malite iji obi gị kpọkuo onye nwe anyị n'ekpere. Onye nwe anyị gbaghara m, achọrọ m nzọpụta gị. Onye nwe anyị mere m ebere. Elu Chineke n'ihi imewe ya, n'ihi na ịhụnanya Chineke, obi ebere ya, amara Chineke agaghị aga m, n'ihi na ị kwere nkwa na onye ọbụla nke na-abịakwute gị ị gaghị achụpụ ya ma ọlị. Onye nwe anyị ekwerewo m, anabatawo m Kraịst dịka onye nwe na onye nzọpụta nke aka m. Aga m ekpere gị ekpere ugbu a. Nna, anyị kpere n'aha Jizọs. Anyị ekele gị n'ihi obi ebere gị na ọmịiko gị na ogologo ntachi obi gị. Ị na-eche enwe ndị ruo ugbu a. Ị sị na onye ọbụla nke na-akpọkọ ahụ onye nwe anyị na-aga azọpụta ya. Onye nwe anyị, ka ha rabụ ndị a niile bụ ndị nọ n'ebe a na ebe ọzọ, ebe ọbụla ha nọ, wee na-eweli aka elu na-egosipụta na ha chọrọ mgbaghara mmehie na nnapụta sitere na amara nke onye nwe anyị. Anyị na-arịọ ka ị mere ha ebere, zọpụta ha n'aha Jizọs. Kwee ka nzọpụta gị na nwere onwe ruo ha aka ugbu a, ka amara Chineke wee bịakwasị na ndụ onye ọbụla n'ime ha. Anyị chọrọ n'izu ahụ ekpere anyị n'aha Jizọs, amen. Ọ bụ oge nke gị, oge ole ebe ị nọ, ngọzi Chineke ga-eru gị aka n'agbanyeghị ihe ịma aka n'iru ọbụla na-abịakwute gị, ma ọ bụ nrịanrịa ọbụla nke na-amaghị aka n'iru, n'agbanyeghị ibu arọ ọbụla nke ibu na ndụ gị. Onye nwe anyị, ọ ga-ebupụ ha niile pụọ na ndụ gị n'oge a. Naanị ihe ị ga-eme bụ welie otu aka elu ebe ọbụla ị nọ. Ị na-egosi onye nwe anyị na achọrọ m nzọpụta, achọrọ m ọgwụgwọ nsọ, achọrọ m nnapụta, achọrọ m nwere onwe, achọrọ m ihe ịrịba ama na ọlụ ebube. Ibikwasị aka nke ọzọ na-arụ gị, ebe ahụ nsogbu mmakpu na ndụ gị. Mgbe anyị ga-ekwe eme m nke ikpeazụ, lezie anya, ị ga-ahụ na ihe ịrịba ama ha ewerewe ọnọdụ. Welie aka gị elu, otu aka gị elu, were aka nke ọzọ bikwasị n'ebe ọbụla mkpa na-akpa gị. Kwenyere onye nwe anyị, a ga-eme ya. Nna, anyị kpere n'aha Jizọs, amen. Nna anyị na-ekpe ekpere n'isi onye ọbụla nke nọ n'ebe a, ebe anyị nọ na-akpọsa ozi a, onye ọbụla nke nọ n'ebe ọbụla, na ọgbakọ ọbụla, na obodo ọbụla, na mba ọbụla, na alaeze ọbụla, na usoro okpuru ọchịchị ọbụla, ndị nọ na-aṅa anyị ntị n'igwe redio maọbụ n'igwe TV maọbụ na igwe ọbụla eji anata ozi n'ụdị ọbụla. Anyị na-arịọ, metụ ha aka, bupụ mkpa ha na nsogbu ha niile n'aha Jizọs, amen. Ihe niile ọbụla nke ha na-atụ anya ya, kwee ka ọ bụrụ nke ga-apụta ìhè ruo ha aka ugbu a n'aha Jizọs. Mmezu na ndụ onye ọbụla, ịga njem nke mmụọ nsọ na ndụ onye ọbụla. Gwọọ onye ọbụla n'ime ha ọrịa, meghepụ anya ndị kpuru ìsì, mee ka ndị ntị chiri na ndị dara ogbi ka ha wee nụ ihe ma kwuo okwu. Wepụ ihe ọzịza ọbụla nke nọ n'arụ mmadụ ọbụla, ọbụnadị ọrịa tumọ, wepụ ya n'ime ndụ ha. Na ọrịa obiri na aja ọcha HIV, ka agwọọ gị n'aha Jizọs. Ọrịa kansa, Chineke agwọọla gị n'aha Jizọs, amen. Ọrịa onye afọ, Chineke agwọọla gị n'aha Jizọs, amen. Ndị arụ ha kpọnwụrụ akpọnwụ, ana m enye iwu ka ike nke Chineke metụ unu arụ ugbu a. Bilie jewe ije n'aha Jizọs, amen. Arụ mmadụ ọbụla nke kpọrọ nkụ, nke kpọnwụrụ akpọnwụ, nke a na-adịghị emegharị emegharị n'ihi na osisi kerewo, ana m ekpe ka ike Chineke bịakwasị unu ugbu a. Ike ahụ nke na-adịghị ada ada, ka ọ gaa njem na-arụ unu ugbu a, ka a gwọọ gị ọrịa, anapụtawo gị, emeela ka ị nwere onwe gị. Nsogbu gị niile alaala ka n'anyị, dị ka ị na-emeghepụ anya gị ugbu a n'oge awa. Ị ga-ahụ na ihe ịrịba ama ewerewe ọnọdụ.
onye nwe anyị mezuo nke a na ndụ onye ọbụla, ihe ịrịba ama nke obi ebere, ihe ịrịba ama nke ịhụnanya Chineke, ịhụnanya sitere na amara Chineke ruo mmadụ niile ọbụla aka. Anyị ekele ego onye nwe anyị n'ihi na emewo ya. Anyị kpere n'aha ukwu Jizọs, amen. Amaara m na ọ bara gị uru rinne, o weta gị ihe Chineke na ndụ gị, wenye mkpụrụ obi gị na mmụọ gị. Ya bụ, sonyere anyị n'akara nke eji enweta GCK. Ọ ya amasị anyị ma ọ masị gị, ma kaba alụfụ na ịgbasa ya bụ ozi wee nye ndị nke ọzọ. Anyị chọrọ ka ị na-esonyere anyị oge niile na nke na-abịanụ. Onyenwe anyị gọzie gị n'aha Jizọs, amen.